achọrọ m ibido n'isi gị. Kedu ihe a na-akpọ attachment n'asụsụ Igbo? Attachment. Eriri a na-eke n'isi. Ọ na-ekwu na ọ na-achọ ọ dị ka eriri. Attachment ọ dị ka eriri. Mom. Ịma ihe a na-akpọ attachment n'asụsụ. Ọ dị mmasị ndị na-ege ntị nyere gị aka. Biko nnu nyere m aka o. Ị na-esmoke Igbo? Ngwa, kedu ihe a na-akpọ? Efe. Shirt. Ịma na shirt dị iche na trouser. Kedu ihe a na-akpọ shirt n'asụsụ Igbo? Efe elu. Ọ dị mma. Ọ dịla gị ka nke ọ dabara adaba kwa ya. Ngwa ka anyị gaa n'ihu. Kedu ihe a na-akpọ slippers n'asụsụ Igbo? Bata. Sorry. O tinyekwa sorry. Ego gị na-ahịa efuchakwa. Ego gị efuchakwala. Ụkwụ. Ihe ụkwụ. Ihe ụkwụ. Enwe ihe ụkwụ dị iche iche. Ma shoe ihe ụkwụ, slippers onwe ya, sandals onwe ya. Ngwa. Slippers ọ gịnị n'asụsụ Igbo? The struggle. The suffer is real. Akpụ ụkwụ. Akpụ ụkwụ gịnị ka ọ bụ? Nke a na-akpọ slippers maka nke iyi bụ slippers. Gị ka a na-akpọ Get ready, get ready, get ready, get ready. Ọ slippers. Slippers ọ bụ bekee. Slippers. Okay, slippers. Igbo. Okay, slippers bekee. Slippers Igbo. What are you saying? What are you saying? What is he saying? Ya dị ka na-akọla m. Abụọ na-eke ya. Ọ dị mma, gịnị ka a na-akpọ short n'asụsụ Igbo? Short. Short. Hey, Chineke. Do you know it in Alemanya like that? But normally, all short kind of. No na bekee. All short ka ọ na-akpọ ya. Ọ dị mma. Uwe onye ụkwụ ka a na-akpọ ya. Uwe ụkwụ. Uwe onye ụkwụ. Ọ bụ uwe ukwu ka a na-akpọ ya. Uwe onye ụkwụ, otu esi ewu onye ụkwụ. Oge chere anya na-aza enwe ihe n'ebe a flower. Gịnị ka a na-akpọ flower n'asụsụ Igbo? What's going on here? Ọ ya ajụjụ nke ikpeazụ.